ezi Chukwu okike abịa mapụrụ n'ihe niile, onye anyị na-efe na-agọzi aha nsọ ya, onye duru ndị ya n'ụzọ ije si ebe niile dị iche iche ma ala Biafra wee rute na Switzerland na Geneva n'ụbọchị nke taa. Anyị na-enye gị otuto, anyị na-enye gị nsọpụrụ, anyị na-enye gị ịja mma na ọ bụ n'ụlọ nwanne anyị nwoke ka anyị bịara bịapụta ihe n'ihi na ihe gbasara IPOB zuru ụwa niile oke. Onwe ebe ọbụla ị gara ahụ IPOB nwụ ụmụnne n'ime nzọpụta na nwere onwe Biafra. Anyị ji ofu obi were ịhụnanya were mmekọta nwanne na nwanne wee na-aga ije, n'ihi na onweghị ndị anyị ma kama ebe ọbụla anyị ruru IPOB wee kunie. Nke a bụ igosipụta ezi ịhụnanya nke dị n'etiti ụmụ Biafra n'ụwa niile. Anyị na-asị na ọ bụghị mmadụ dị ndụ mere, ọ bụ Chukwu okike abịa ma mere, ọ bụ ọlụ aka ka ọ na-arụ ihe. Nwanne anyị nwoke nye anyị ma anyị ga-agọzi ya dịka ndị ichie na ndị gboo si eme. Anyị na-asị na obodo anyị batara buru ihe ọma n'obi bata na nnwere onwe abụghị nke naanị anyị, ọ bụ ka ndị niile bụ ndị nọ n'okwu bụ ndị a na-akpagba okpu ka ha nwere onwe ha. Anyị na-asị na Biafra ga-agapụta njem anyị ihe ise. Anyị na-asị na ezinụlọ nke anyị onwe anyị batara n'ụbọchị nketa ihe anyị na-arọba bụ ndụ mmiri ndụ azụ. Nwa mmadụ emekwele nwa mma, nwa mmegbugoro nwa mma, ha anyị na-ekwu n'ihi na ọ bụ eme nwaanyị ka esi mee ibe ya obi adị ya ma akwụ ya. Anyị na-asị na Biafra achọghị emegbu onye ọbụla, onye mekwanụ Biafra na ọ ga-adịrị ezinụlọ a na mma ise. Ọ ga-adịrị Biafra na mma ise. Ihe anyị chọọ bịa ala bekee anyị ga-achọtarịrị ya ise. otu anyị bịa ka Biafra nwere onwe ya. Chineke nna nke pụrụ ihe onye ọ bụ ya nwa na onwe ya kere anyanwụ ka anyị na-elewe anya n'ụbọchị nke taa n'ime mmụọ na eziokwu si ozi nwere onwe Biafra. A sị na Biafra ga-abịa anyị ha ma ọ bụghị na ise. anyị na-asị na mgbe anyị mechara n'obodo a na-ala, obodo ekwensu bụ uzu ga na-ama jijiji ise. ndị iro ga-anọ n'ọsọ ise. ndị ọjọọ ga-anọ n'ọsọ ise. ndị na-agwọ nsị ga-anọ n'ọsọ ise. ndị okwu asị ga-anọ n'ọsọ ise. eziokwu Chineke ga-apụta ihe ise. onye anyị ka anyị na-arịọ ugbu a na ruo mgbe niile ebighị ise. Onye isi ndewo, you're welcome to Geneva. Onye isi ndewo.